na ọmụmụ asụsụ Igbo ka anyị ka nọ n'ime ya. Anyị emela ọtụtụ ihe n'ụbọchị taa o. Ngwa, anyị ka nọkwa na isiokwu bụ iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Cheta na ihe m gwara unu mgbe anyị bidoro ọmụmụ ihe a, mgbe ahụ m kụziri unu mkpụrụ abịdị, m gwara unu nọọ mkpụrụ abịdị ka a ga-eji mebe mkpụrụ okwu. Na anyị mebechazie mkpụrụ okwu, anyị enwee mkpụrụ okwu ndị a mebe ahịrịokwu bụ nke ndị oyibo na-akpọ sentence. Chetakwa na m gwara unu na anyị nwere ọtụtụ ihe m ga-akụziri unu. Ọ dị ọtụtụ ihe ma ọnụọgụgụ Igbo, ma akpaala okwu, ma ilu, ma gwam gwam gwam. Ọ dị ọtụtụ ihe ndị m ga-akụziri unu. Ma anyị ka nọkwa na iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Ọ ga-amasịkwa m na ị ga na-esonye anyị. Sọsọ otu ihe ọma ị ga-emere m dịka onye Igbo ewu, ezigbote nwa afọ Igbo Igbo, ihu vidio ma gị share ya, gị like ya, kọmentị ya. Inwe ajụjụ gị dọrọpụrụ anya na kọment section. Ọkwa na o nwere ihe ndị ọzọ ị chọrọ ka anyị gbaziere gị, kpọtụrụ anyị na nke ya. Ngwa ka anyị gaa nke anyị nọ n'ime ya, iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Lee anya n'ugbo ode anyị. Ngwa lee ọmụmaatụ nke anyị nwere. K na ọ bụ gịnị? Kọọ. Narrate. Kọọ ihe mere ede ji bee nwee. Asị gị narrate. Kọọ, ndị oyibo na-akpọ ya gịnị? Narrate. Ngwa lee ọmụmaatụ nke a bụ K na ọ na we na a bụ gịnị? Kọwaa. Explain. Kọwaa. Explain. Ngwa lee ọmụmaatụ nke atọ anyị nwere. K na na d na ọ bụ gịnị? Kedu. How? Kedu. This is usually a question. Kedu. Isi mmadụ kedu, ị na-atụ anya ọsịsa, so ọ bụ ajụjụ. Ngwa lee ọmụmaatụ nke ise anyị nwere. K na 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 bụ gịnị? Kere. Shared. Kere. Shared. Ngwa lee ọmụmaatụ nke ise. K na na bụ gịnị? Share. Kere bụ tensi ndịnazụ kee. Kee bụ tensi ndịnugbu a. Share. Kere bụ tensi ndịnazụ bụ nke a na-akpọ past tense. Kee. Share bụ nke a na-akpọ present tense. So kere bụ past tense of what? Kee. Ngwa lee ọmụmaatụ nke isii anyị nwere. K na na d na o na kwe na a na n na o bụ gịnị? Kedụkwanụ. Kedụkwanụ. Kedụkwanụ a otu mkpụrụ okwu n'asụsụ Igbo. Mana abịa na asụsụ Bekee, all three words. Kedụkwanụ. And ọ bụ ajụjụ. Ajụjụ ka ọ bụ. Ile anya na asụsụ Bekee, m gwara unu nọọ mkpụrụ okwu atọ, mana abịa n'asụsụ Igbo ofu mkpụrụ okwu ka ọ bụ. How are you? How are you? Kedụkwanụ. Kedụkwanụ. Ofu mkpụrụ okwu ka ọ bụ n'asụsụ Igbo, mana asụsụ Bekee ọ bụ mkpụrụ okwu atọ. Ngwa dịrị gawazie maka na anyị nwere ọtụtụ ihe ndị a ga-eji mkpụrụ abịdị K emebe. Ọ gwara ka ọ ghara n'ọnụ, jisie ike na-esonyere m. Ọ ga-amasị m asị dịka onye Igbo ewu, ekwela ka asụsụ Igbo fuo na agbụrụ anyị, this generation. Ekwela. Ndewo.